ọmata Chukwu na mmanụ nweze abatagolu asị na ikukwada mmanụ ọnya onye ọmata Chukwu nọ n'egwu ebe jelu mba na-anatago dike jelu mba na-anatagolu onye jebeli julu nọ onye ije nọ onye ije nọ onye ije anatago onye ije nọ akụrụ na mmalụ onye gbalịa n'ụwa onye ije nọ ebe jelu mba na-anatago ebe jelu mba na-anatago ose jelu mba na-anatago ebe jelu mba na-anatago dike jelu mba na-anatago ebe jelu mba na-anatago onye ọbụla tinye aka ka edozi obodo anyị onye ọmata Chukwu na mmanụ nweze nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu nwa m lụrụ obi eze ọ dị ibu ọbụrụ fake ọ dị ibu ọnụ kantafit onye jebeli jolu nọ onye jebeli jolu nọ mmadụ jebeli jolu bịa onye jebeli jolu nọ maka na nyulu senu na ma anyị ebulu naba n'obi anyị ebulu neta n'obi anyị ebulu naba n'obi ebe jelu mba na natago ebe jelu mba na natago
Ọmọrenta sanatago eze Tinyelugo one of Ndoki onye ije nnọọ nwanne anyị jere ije n'ọbatago onye ije nnọọ Ọmọrenta sabalata eze Tinyelugo onye ije nnọọ onye nweghị na onwere ife nnọọ onye ije nnọọ ebugharịsị adọba nnọọ onye ije nnọọ ebe ejelu mba na-anatago ebe ejelu mba na-anatago dike ejelu mba na-anataga ebe ejelu mba na-anatago ebe ejelu mba na-anataga ebe ejelu mba na-anatago anụmanụ anyị ekenobezianụ Chief Sir Ọmọrenta Sabalata Ochendo one of Ogbuagunike nnọọ eze Tinyelugo one of Ndoki Kingdom omerọrụ abatago egwu ọdịnala onye ka ị na-eme onye ka ị na-eme isi na-ebe ogiri na-ebe ogiri isi na-ebe ogiri bụrụ ogidi ogidi nji onye ọnụ odogwu na New Jersey America ọgaranya nwere obi salisali onye ọzọ na-ekwu na nna anụ na-ekwu ụtọ dị ya ahụ gị na-ezigbo odozi akụghị nwaanyị ọma ụtọ dị nwaanyị ọma enji Ọmọrenta nwaanyị malụ mma malụo n'eze eze nwaanyị n'iso bilie lọlọ enji Ọmọrenta ụtọ dị one of Igbo land ọkụ oyibo arise and shine queen sugar eletrik ụmụ ọgbala ọkụ oyibo haba ọ dị ofu na mba nwaanyị ọma onye ọzọ na-ekwu na nna anụ Dango worldwide ezigbo oyibo haba eze Tinyelugo na-abatago eze Tinyelugo onye ọma Sir Ọmọrenta sanatago Ọmọrenta sabatago nwanne anyị jere ije n'ọbatago eze Tinyelugo onye ọma dike jeje mba nnọọ Ọmọrenta sabatago ụmụ Igbo na America ụmụ Igbo na New Jersey vanabata n'inuju Chief Sir Sunday Tony Okpubaroro oyi moni odogwu ọ sịrị nnọọ ije ọma na onye ije jesi n'ọya natalili Chief Sir Tony Okpubaroro Ọmọrenta sabatago oyi moni na New Jersey America Ọmọrenta sabatago ezi nwanne yi Batakot Faison ọ sịrị nnọọ Ọmọrenta sabatago na nwanne ejele ije abatagonu Ọmọrenta sabatago n'obere nwanne Igbo eti enemgba ọ sịrị ekene lili Chukwu ọbịa mabiri igwenu na nwanne bata n'udonu odogwu na New Jersey America ebe a ka ibi ebinu Blessed Sonny with blessed money onye ọma bịa fụmanya n'ezienụ Chief Sir Sonny Ibe Blessed Sonny na New Jersey America onye ọma Tochukwu bịara n'obi inu isiri Ọmọrenta si nnọọ ije na odogwu jele ije abatagonu onye ije nnọọ onye ije nnọọ onye ije nnọọ onye ije anatago onye ije nnọọ akụrụ na mmalụ onye gbalịa
ọza defu na mba onye ije nnọọ maka na nwa eze jesigoro n'ọya batakwanụ onye ije nnọọ onye ije nnọọ onye ije nnọọ sa ọmọrentasi nnọọ onye ije nnọọ ụmụ Igbo niile na Amerịka ọkachasị ndị nọ na New Jersey Amerịka obi anwụli ijuvu afọnụ va nabatara n'ujunu mmiri enwilo n'ugbo igwe ọdịmma na-edo ọ sịrị na obi anwụli ijuli afọnụ na ọnwa na onye ije jesi anọ ya bata ọmọrentasi abatago injinia Victor Ibeka ebele chukwu anyọmani dị mma mmiri enwilo n'ugbo igwe ọdịmma na-edo igwe ndị ọma injinia Victor Ibeka Ebelechukwu mmiri enwilo n'ugbo igwe ọdịmma na-edo Social Club USA isi mụ kpọbala ya onowu ọdịmma na-edo olute n'obi Maazị Friday Valentine Ofo onowu ọdịmma na-edo USA Ebube Biafra ezi nwa si Abia steeti nnatọ ụmụnne otu lokal gọọmenti wepụtazi anụ sa ọmọrentasi anatagonu ọmọrentasi abatago onowu siri yi nnọọ onye ije nnọọ ebe ejelu mba nọ natago egbe ejelu mba n'ọnatago ike jelu mba nọ nataga egbe ejelu mba n'ọnatago ochende anatagonu egbe ejelu mba n'ọnatago egwu ndị nwe obodo China ka na-ejelu ọnwụla onye chekwube bata obodo ọ bụ onye ka nchekwube batazienu akụdogwu chifadịbụ onye mma Desmond Chukwuebuka akụ of China akụ na China odogwu ụmụ Igbo ji ihe mọnụ Chief adịmonye mma Desmond Chukwuebuka akụ of China importer of all kinds plumbing material and fittings ezi nwa si ụmụ Kambosi in Ihiala local government wepụtazianụ ọnọdụ obodo enwebe anwụrị onye ije nnọọ akụ na China ndị nwe obodo ndị ọma onye ije nnọọ kelekele ndị nwe obodo kelekele egwu ahụ Ochukwu kelekele sekeseke ka egwu mụ na-akpọ ọmaghị onye ọma kelekele ube bụla egwu mụ na-eje ahụ kelekele egwu Ochukwu kelekele ọmala egwu na-asụ ụsọ ọmala egwu na-adị mma ya onye nwere egwu na-asụ ụsọ kelekele egwu onye ọma kelekele ndị nwe obodo bịa amaghị Ochukwu kelekele mana ọ bụ mụ onye ọma Tochukwu na mmadụ nweze nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mmụọ ozi na-agwa okwu ọ dị ịbụ ọbụlụ feki ọ dị ịbụ ọnụ ọkantafit amagunze bụ obodo m sa ọmọrentasi akparanta onye ije nnọọ oche